ịmara ọlọchi inye gị wee jụọ gị ma ịma amụ anya ịmụ anya amụ ofe ife agafa na-abụ Fiọfịa gara ọnụ ntị m ga-afụ anya m ndị ife isi ike dị kịta atụ gọọdụ ọrụ ọrụ na m pụọ ugodi iso ozu arụ mma asa ma abụrụ na m pụrụ ego n'ebe isi ka mmadụ emezi nri ọrụ adịrọ nna dị n'isi ọrụ dị maka ịma anya amụ ejewu na mma anya amụ amakwa m anya amụ ama m okpu amụ ama m ajị amụ ama m akpa amụ ama m akịrị amụ ama m nsọnkọta amụ mana amụra m anya amụ enwere anya nkewa anya amụ ka esaịda ọ na-adịzi chelu ọ bụla ife ọ na-ekwu ọkwa ikwu na ịchọ ọrụ kịta ehe na ị na-achọ ọrụ na ọrụ na ịfụ na ya alụ ọfụmanụ iwe nọ n'ebe mmadụ wee gwa anyị na ya nwee ọrụ onwe nọ ka ị na-eso okwu kịta anụ a nọ ịmụ anya amụ ịmụ anya amụ na ife ominu ịmago na ọ bụla onye be anyị ka nkọwala ike oyi edo anya ọ na ọ bụla ebe anyị hapụ na Igbo na-asụ n'onu n'onu mana akwa akwala obula ofu ndị Imo steeti ọ ya bụ kapasi asụ amara m anya amụ na amụ enwere anya ọ na-asụ n'asụsụ befe ịmụ anya amụ na ịmụ anya amụ anya wụ ofe ife ọchị ịgba ife ịmụ amụ anya ọ dị ka ọnwa ọchị inye gị na ị na m amụ anya ka onye gị ọ na-ịmụ amụ anya egwu ya ọrụ ụdị Fiọfịa gara ọnụ ntị m ga-afụ anya m nke bụ na mma amụ anya na mma amụ anya enwere amụ anya ihe ṅụọrọ enu anya nku anya atị anya akụkụ anya mkpụrụ anya ebe amụ anya nwa ka esaịda ọ na-adị anya m enwekwa amụ ịwụdị Igbo na-asụ asụ ka ebe amụ dị n'anya ga na-esi m amụ anya mmadụ ịmara ọlọchi inye gị wee jụọ gị ma ịma amụ anya ịmụ anya amụ ofe ife agafa na-abụ nna amakwa gị na onye ka mma o onye nke a sị na mma anya amụ gị nwa sị na mma amụ anya amara m anya amụ nke m ji ama amụ anya biko nwanne m ọsọsọ ndị mụ anya amụ na ndị mụ amụ anya na-alụ ọrụ nwa isi dị amụrụ m anya amụ anya unu nwa amụ ya bụ unu kọpụ enigwe lote unu ọkụ m lotekwuo unu ka ọrụ nwa dị nụ ka na-ekwugheri ya na-ekwugheri a sị m na ọnwa ọrụ ụdị ịma amụ anya ị na-ekwugheri ya na-ekwugheri ebe anyị na-esi ọsọsọ ndị mụ anya amụ na ndị mụ amụ anya na-alụ ọrụ nwa isi dị nụ ife ike kwuru since can you stay awake esi m na mma amụ anya ka you stay awake na ịmụ amụ anya si bụrụ ofu na can you stay awake ị ga-amụnwu anya abalị ị ga-amụnwu anya ọsị m ịmụ anya amụ dịwasị m ịmụ amụ anya amụ na amụ anya ka o si wee bụrụ ofu ife wit can you stay awake nna sụọ n'Igbo ọfụma o